Loveti Chima abalị ọmụ nwanne m udo dịrị gị ọwụ na ị nọ n'ikuku ugbu a mee ka ndị ọzọ mara na anyị nọ n'ikuku n'ụlọ ọrụ ekwedasị ike abalị ọma nwaanyị ọma Chukwu gọziere m gị Chukwu gọzie gị Chukwu gọzie gị egwu dị ya chicha ụlọ na-etiri gị mkpu abalị ọma nụ ụmụnnọ ka asụsụ Igbo ndị ọma eji eme ọnụ azụ anụ ụka nwaanyị ọma abalị ọma kedu ka ị mere na birikwe azụ anụ kpakam ịda anụ kpakam ka ị na-ege onu m ugbu a mekwe ka ndị ọzọ mara na anyị bụ anyị aba ego n'ikuku ugbu a ọ bụ eziokwu na anyị abataghị ọsịsọ otu ọ bụ na o si na dị ana m ekene onye na onye ọbụla ma onye ukwu ma onye nta ma nwoke ma nwaanyị ma okenye ma agadi Chukwu gọzie onye na onye ọbụla kedu ife onye nụrụ kara nwanne ya azụ anụ kpakam ngwa gbasa ozi ahụ mee ka ndị ọzọ mara mee ka ndị ọzọ mara Ugochukwu Joseph Amaechi nwaanyị nwoke odogwu ndị nnọkọ asụsụ Igbo ji eme ọnụ na-edi saba ezi oyi m birikwe nwoke nọ mgbogo ebe eni ị na-eriri ego oyi gị chefu na ụmụnne gị na-egbu oge unu ana m ekene onye na onye ọbụla abalị ọma nụ mgbede ọma nụ ụtụtụ ọma nụ ebe ọbụla onye nọ na-ege onu m ugbu a afọ mbụ Maazị Obika na-edo onye unu ọkwa onye unu ji ọnụ unu wee baa m ọnwa mana ọ bụrụ na unu nke bụ eziokwu bụ na ọnwa unu na-akpọ m ọ na-anyịkwanụ m arụ nke bụ eziokwu oke afa na-egbu nwa nkịta ọ na-anyị m mbem na ọ na-anyị m arụ nke dị egwu ọ bụrụ na unu ga-akpọ m biko na ezi afa ka ego ọ ga-akakwanụ m mma unu buru ọnwa binye m amaka ọjọ na asọ ọkụ agụrụ nwata n'aka dere ya asị m ka Chineke mee ka m bụrụ n'ọnwa na-eti eziokwu na ọ abụghị ụmụ oto afa na-anyịgbu onye nwe ya Chukwu gọziere m unu ebe na ọbụla onye anọ na mee ka ndị ọzọ mara na anyị nọ n'ikuku ugbu a nwaanyị ọma atụọla
adịdị nwanyị ọma stainless steel Odoziakụ Henry ọha nwanyị ọma birikwe onye nhazi pụrụ iche ka ịbụ onye na-amaghị gị ụta ata na sọsọgoro ihe ị na-agba n'ihi sọsọgoro ihe ị na-agba n'egwu na-akọ ya akọ asị m Chukwu gọzie gị nwanyị ọma onye nhazi pụrụ iche ị na-eletakwa m odogwu anyị anya ana m ekele onye na onye ọbụla nwanyị ọma onye nọ ebe ọbụla onye nọ ya mee ka ndị ọzọ mara na anyị nọ n'ikuku ugbu a onwe ihe ọzọ anyị pasịtara na-abụghị anyị ga na-ewetara unu ihe dịka o si wee dị anyị ga na-ewetara unu ya n'uju dịka m na-agwa unu na ọ bụ nkwa na-ekwesị unu ike Azubike Zubi King nwoke ọma tụrụ ugo aka m nọ n'elu ana m ekene onye na onye ọbụla ebe onye na na-enene ana m asị kaba ahụ gwa ndị ọzọ na anyị nọ n'ikuku ugbu a n'ụlọ ọrụ Ekwedazi Ike ka a si ewetara unu emume nke tata nke isiokwu ya bụ ịfụnanya. Tupu m na-aga n'ihu ana m agwa ka onye na onye ọbụla nke ebe ọbụla ị nọ n'ikuku nọrọ ebe ahụ na-agbasa ozi ọma. Anyị nọ n'ikuku ugbu a, ọ bụ eziokwu na anyị abụghị ha ọsịsọ mana kọra na anaghị eweta onwe ya. Ana m ekene onye ọbụla odogwu m onye isi onye ụkpọ ụgbọ anyị onye akpọ ụgbọ anyị mgbe ọbụla iji mfụnyere gị otu amụ aza m eziokwu ka m na-agwa gị odogwu ana m ekene gị odogwu Ifeanyị Mmadụ Eke Henry Ifeanyị Mmadụ Eke ọ ya onye isi ụgbọ anyị ọ ma anya ụgbọ ọfụma. Ana m asị Chukwu goziere m gị odogwu mekwe ka ndị ọzọ mara na anyị nọ n'ikuku ugbu a. Na-egbughị oge unu ana m afụkwa elu m onye ukwu onye nhazi pụrụ iche odogwu amụrụ na mma. Ana m ekene gị daalụ nnọọ rie nne asam nwanyị ọma nwaanyị si otolo wee pụta ụwa. Uju Pokasi n'ụbọchị a na ọkwa maka ịchakarị otu a gị na mama weta eme kọmpetishọn amaghị m ya ịwụdachi nnọọ nwaanyị ọma Chiemerie Ema Chukwu gọziere m gị nwaanyị ọma na-aga n'iru na-agbasa n'ozi ọma na anyị nọkwa n'ikuku. Dịka na-egbughị oge unu na anyị enweghị ọtụtụ oge ana m asị Chukwu gọziere m onye na onye ọbụla nọ nnọọ ebe ọbụla ị nọ ụtụtụ ọma ụtụtụ ehihie ọma abalị ọma ama m obodo ị nọ na ya ebe ọbụla ị nọ nke ọbụla ị nọ kwe m ekene m anọ m n'abalị ọ bụrụ na ịmụ anya dịka m si ada ekwube kwuoro m na amụ m ọkwara maka mụnwa amụ m ịmụrụ anya ikwuo na ịmụ anya mụnwa nwa Obika amụ m. Ndị na-ama m unu ga-ama m n'ụbọchị nke taa nwaanyị ji bọọlụ m nyere m bọọlụ ọma ụbọchị a ọtụgodan nwaanyị ọma Ogechukwu Chukwu gọzie gị kama ka ụmụaka ama m na ahụ dị ha ọfụma ọkachasị bọọlụ m ndị nke ọ akago aka ndị nke na-agbazi ọsọ agazi enyezi nsogbu nke ọhụrụ ka m na-ekwu okwu ya. Daalụ nwaanyị ọla daalụ amị nwaanyị ọma afọrọ m gị Amarachi Febi Bele ọnwụ Chukwu gọzie gị afọrọ m gị nwaanyị ọma nnọọ nwaanyị si ihe mbọsị amụrụ na mma nọkwa n'ahịa uche ọfọma. Ana m ekene onye na onye ọbụla na-egbughị oge unu isiokwu anyị n'ụbọchị nke tata bụ ịhụnanya. Anyị nwekwara n'ọtụtụ ịhụnanya ma nke ndị mmadụ na-asị I love you n'olu ndị iti I love you ọ na-aga na-adị n'elu na-ada n'ala elu m ama m na amụ gị ebe niile ahụrụ m gị. Ọ bụrụ na ị pụta ebe a na-ege ihe anyị na-ekwu maka mbụkwa Maazị Obika na-edo nwoke amụrụ na mma onye si Erumba South Local Government Area Anambra steeti were bịa kwa esejuo m Igbo afọ Anambra steeti were bịa nwa nwoke si Nsogbu Ụmụnze anyị anaghị akụja ma ọ bụrụ na ịmaghị anyị mara anyị ọfụma na afa m ka bụkwa otu ahụ unu si nye m ya ka ọ ka dị. Dịka m gwara unu na anyị nọkwa na testing microphone ya ka anyị ka na-anwale ka anyị ga-esi wee tinye ụgbọ ka ọ were na-aga. N'isiokwu anyị n'ụbọchị nke tata bụ ịhụnanya. Aka m sikwa n'ụlọ ọrụ Ekwedazi Ike were na-ewetara unu
n'ụlọ ekwedasị ike were na-ewetara unu ozi a n'ụbọchị nke taa. Gịnị bụ ịhụnanya ma ọ bụrụ na ịmụ ya? Gịnị bụ ịhụnanya? Ana m ekene onye ọbụla, ndị ka na-abịa abịa, ndị ka ga-abịa abịa, ndị abịabeghị abịa, ndị ka na-ehi ụra, ịpụta ebe ọ bụrụ na ịmụ anya, gwa m na ịmụ anya. Ọ bụrụ maka m, amụm anya, ha Lọlọ Vivian, nwaanyị ọma, Lọlọ Vivi ọma nwaanyị nnọọ rinne ma ọ bụrụ ndị ni na-egbughị oge unu. Ịhụnanya ka eji wee bịa. Gịnị bụ ịhụnanya? Ọ bụghị ịhụnanya dị ụzọ na ụzọ ọka nkụ, mana ịhụnanya nke nne agwa unu n'ụbọchị nke tata. Ana m agwa unu ịhụnanya nke bụ nke ezigbo ya. Awụ nwoke ma mụrụ na ụmụnze na anyị anaghị anụ kpaka m na awụ nwa nze. Ọ bụrụ na ị maghị ya, mara ya taa. Awụ nwa nze, mụ na onwe m nze sikwa na ba m nna m. Ya mere m ji agwa unu n'ịhụnanya anyị nwere. Ama m na ịmụ anya, amụ gị ịmụ. Ịhụnanya nke anyị na-ekwu okwu ya n'ụbọchị nke tata bụ nke ndị iti na-akpọ agape love. Agape love ka anyị na-ekwu okwu ya. Ọ bụghị ịhụnanya nke nwoke na nwaanyị mebi nkeji ise ọ ga-eji wee hazie ụmụ ihe n'elu akwa. Ọ sị gị na ya ahụrụ gị n'anya mgbe ọ isi ji jụọ ya orituo n'elu nwaanyị, o wee jụọ gị gịnị ka a kwudiri mgbe ahụ. Anaghị ekwu okwu ụdị ya. Ha ngala kwesịrị ọnụ ụgba, nwaanyị na-enye sọnsọ nsogbu. Nne Joan, ọkwa gị Joan ga-eme gị mpụ, ọkwa gị. Ọ bụrụ na ị pụta ebe a mụrụ anya, gwa m na ịmụ anya. Ọ bụrụ maka m, amụ m, ada akọ ya aka, ada akọsi ya ike, mụnwa amụ m. Dịka ndị ka na-abịa abịa, ndị na-anọnyere anyị n'oge awa, aha m ka bụ Maazị Obika n'ụlọ ọrụ Ekwedasị Ike ka anyị si ewetara unu emume nke tata, nke isiokwu ya bụ ịhụnanya nke ezigbo ya, bụkwa nke a na-akụgheri. Onye gafete nwoke gbado nwaanyị ọfụ, ọ sị gị na I love you past my mother. Ihe niile a n'ọnụ. Maọbụ nwaanyị afụ nwoke ọla akpa ya anya, akpa ya zagote, ọ sị gị nwanne na ya lọvụrụ gị karịa nwe ya, a na-akọ ya ụra na-akụgheri. Ọ bụ nke a ka nna gwa gị. Ana m agwa gị ịhụnanya nke si n'elu wee bịa, nke Chukwu Okike abịa ma hụrụ anyị, nke eji anyị rahụ ụra dinara ka ozu anyị etete. Nke a bụ ịhụnanya. N'agbanyeghị njọ anyị niile, ọ na-agbaghara anyị. Anyị pụọ, ihe niile a na-aga. Anyị pụọ, Chineke a na-emere anyị ihe n'ụzọ ya, na-ekpuchikwa anyị. Ndị nwụkwara anwụkwara, abụghị n'ihi na ịhụnanya o nwere ebe anyị nọ. O nwekwe ndị ka dị ndụ n'ụbọchị. Ịdị ịhụnanya ka m na-agụ. Ịhụnanya nke Chukwu Okike abịa ma ji wee zite ofu nwa ya, naanị ofu nwa o nwere, wee sị ka ya were chụọrọ anyị àjà ka anyị wee dị ndụ. Nke a bụ ịhụnanya nke izizi. Ọ bụrụ na ị gaa n'akwụkwọ nsọ, iwu 10 dịka esi wee dee ya, mgbe onye na-eso ụzọ Jizọs, nwanne anyị ya wụrụ nna anyị kwu, jụrụ ya, bụ Pita, jụrụ ya sị ya, kedu iwu kachacha iwu na iwu 10 ahụ? Ọ sị gị n'ọsọ nsọ ịhụnanya enweghị atụ. Amị nwa nwaanyị ụmụ uchu ụtọ m, amị nwaanyị ọma, hụrụ gị. Chiemerie ma ndewo nwaanyị ọma. Na-aganụ n'iru na-agbasa n'ozi, maka na anyị nọ n'ikuku ugbu a, na-agbanụ ndị ọzọ onye ọ nọpụta. Isiokwu anyị n'ụbọchị nke tata bụ ịhụnanya. Ọ bụrụ dịka ị ka na-abịa abịa, gwa ndị ọzọ na anyị nọ n'ikuku. Ịhụnanya ka anyị ji wee pụta n'ụlọ ọrụ Ekwedasị Ike ka anyị si na-ewepụtara unu ihe ndị a niile. Anyị na-eme nkụja. Ana m agwa unu ya, agbata mụọ egwu anyị amụgharịa. Anyị anaghị aga ebe emeziri emezi. Anyị nwa na-emepụta wee gwunye na ya. Anyị abanyego n'ikuku. Ana m agwa unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Mgbe Jizọs gara Galili, nkwụgwụ wee mere ha nke kachasị nke ahụ ka anyị na-eme ugbu a. Anyị na-akwadosi nke ahụ, nke daiminiti na-ewepụtazie nnukwu mmọnwụ kwa ha. Anyị bụ ụmụnnọkọ asụsụ Igbo, nwanne anyị bụ ofu. Ọ bụrụ na ịmụ anya, gwa m na ịmụ anya. Ọ bụrụ na ịmụ ha anya, nyere m efe. Mana ịmụrụ anya, ịgwa m na ịmụ anya. Mana ụkwa ma m onwe m bụ Obika, amụ m otu a ka ọ dị. Dịka m na-ekwu eri na-agakwa n'ihu, ana m agwa unu si unu nọ nso promisi nwoke ọma, nnọọ afụrụ gị, nnọọ rinne dịka isi abịa. Chukwu goziere m gị. Ịhụnanya ka anyị na-ekwu okwu ya. Kedu ịhụnanya ọzọ kachakwa ịhụnanya? Ịhụnanya nke nne
nke nne hụrụ nwa ya onwe ịhụnanya kacha nke a ama ka nwa ajọna esogodi ya nwe ofu aka osogodi ya pịa anya nne ga na-eme nwa ya nne ga-ahụ nwa ya n'anya ọsọgodo gị buru bigeti ka onye wee bute ebe a ọsọgodo gị buru bigeti wee bute ebe a nne ga-eburiri nwa ya nne ga-esekpụrụ nwa ya sị na onye nke a ka ọ fụrụ n'anya ihe ọ sọkwara ya mee a na-akọkwa na ọdị akụkọ akọ ọ ụdị ịhụnanya ka anyị na-ekwu okwu ya anyị adịghị ekwu okwu ịhụnanya nke nwoke na nwaanyị bido ịta afụfụ mgbe ọ tagide afụ nke nwaanyị lee anya na ụzọ adịghị ofu onye n'ibu venza ọ nara ha Ben Johnson jee okwu agwụ ama m na ịmụ amụ gị hafụrụ m ya ọ je ha jebanye venza ụdị ịhụnanya ka anyị na-ekwu okwu ya Uchechukwu ana m anụ ịmụkwa ama m na ịmụrụ ị na-amụ na amụ gị mgbe niile nọ na ahụrụ m gị ụdị ịhụnanya ka anyị na-ekwu okwu ya abụghị ịhụnanya nke nwoke nwaanyị tagidere nwoke afụfụ mgbe nsogbu dị nwaanyị tagidere nwoke afụfụ o ruzie mgbe nwoke bụ mmadụ mgbe ihe batara n'akpa ya o wee fụzie na nwaanyị adịghọzi mma ọ bụghị ịhụnanya nke aka anyị na-ekwu sọsọ nwaanyị ọma nwaanyị ọma oyoyo m kedu ka ị mere ana m afụ gị nnọọ isi ka ị bịa tata Sofia Okeke gị ka dị na isi ka ị bịa taa nnọọ nwaanyị ọma nnọọ Chukwu goziere m gị Nkechi Ike nwaanyị apụ kedu maka ọga gị kpọrọ m ya biko ana m asị gị biko kaba ahụ kpọrọ m ya nwoke Prince na-egbuwe oge unu ndị ka na-abịa ọfụrụ ịhụnanya ka anyị ji wee kwụrụ n'ụbọchị nketa n'ụlọ ọrụ Ekwedasị Ike onye nụrụ kara nwanne ya na anyị ka nọ n'ikuku afọ nka ka bụkwa maazị Obika a na-edo anyị ada n'ife nwoke si n'ụmụ nze wee pụta ụwa nwanze dịka anyị na-aga n'ihu wee na-agwa unu ihe bụ ịhụnanya otu ọbụla o si wee dị gịnị bụ ịhụnanya ahụ ịhụnanya bụ mgbe ị na-eri wee hụ nwanne gị ebe ọ naghị eri ị chọtụrụ ya ihe isi ike juru ebe niile mana ihe eji ama onye bụ onye hụrụ mmadụ n'anya bụ mgbe ị fụrụ na nwanne gị na-ada inyere ya aka ọ bụghị inye aka wee dotuo ya ọ bụ ụdị a ka anyị na-ekwu ọ bụghị mmadụ ịnọgide jere gafete ọ sị gị na love you ọ na-ada ebe niile love kill you there ma ọ wụrụ ndị ha love gbuo onye ahụ ebe ahụ ana m ekwu okwu love original love nke ọma love nke nne fụrụ nwa ya ihe ọ sọkwara ya mee nwaanyị ya ọka tụọ na n'ogbe nwaanyị ya ọka afụrụ m gị onye ike na-eti ụdachi onye nke anyị lekwe gị ana m afụ gị ya ka m ji agwa gị bụ onye na-ege m ntị ebe na ebe na-agwanụ ha a sị nga agbata mụọ egwu anyị amụ anyị akụgharị ọzọ o juru eju ebe a ihe aka na-eme ka nkụ na-agbasa n'ozi so ya ka m na-agwa unu na ịhụnanya nke anyị na-ekwu okwu ya abụghọ nke peremese nke a na-akọ eri ịhụnanya nke ịfụ ebe nwanne gị ebe ọ na-ada ịgwa ya ịfụ ebe nwanne gị na-eme ihe ọjọọ iwere obi aṅụrị iwere ịhụnanya wee kpokedebe ya nso si ya nwaanyị ọma maọbụ nwoke ọma ihe ị na-eme adịghị mma o wegodo iwe ọ ịhụnanya nke aka anyị na-ekwu okwu anyị anaghị ekwu okwu ịhụnanya nke elu bedị mba elu akwa anyị esoghị na ya ya ka m ji agwa unu ịhụnanya ka anyị ji bie nke ụbọchị taa ị hụrụ nwanne gị n'anya ị hụrụ onye agbata obi gị n'anya ị hụrụ ndị ikwu na ibe gị n'anya gị nwaanyị alụbatara n'ezinụlọ kedu ka ịhụnanya si aja maka na ọ bụ ebe udo na-adị ọsọsọ ịhụnanya na-eweta udo onweghị ihe ọsọkwara unu mee n'udo ngwa lee n'obodo anyị bụ Naijiria nke mụ na gị nọ n'ime ya gịnị na-akpọtụ ọkwa ebere eji akpọ ya zoo ịhụnanya dị ndị nke asị na ọha akacha ndị nke asị na ọha akacha ndị nke asị na ọha akacha ngwa lee na ịhụnanya ọ dị ya ngwa lee ka ihu imi na ọnụ dị n'obodo ahụ igwe na-asị Igbo Obinna Ọbaino nwoke ọma afụrụ m gị nwoke Nnewi aka Ifeanyị Ụba tụrụ ugo nnọọ nwoke ọma gwa ndị ọzọ gbuo opi ike gwa ndị ọzọ ọ bụrụ gị onye na-ege anyị ntị n'ụbọchị nke taa anyị gwara m unu na anyị juru eju bara abara anyị ada anụ kpakam ị chọrọ ya ma ị chọghị ya anyị nọ n'ogbe
agbatamuo egwu anyị akụgharị egwu ọzọ, egwu ka nkụ. Ihe ọ sọkwara gị mee ịkụ nke anyị kụrụ, anyị akụ ọzọ, kụkwasị ọzọ n'elu ọzọ, tupu ị na-akụ ise nke anyị kụrụ. Anyị akụgoro 10 ma ọ bụrụ na e nwere 10 n'ihe m na-ekwu eri. Gị bụ onye ọma na-ege m ntị, anyị ka nọkwa n'ụlọ ọrụ Ekwedasị Ike. Ogechukwu Vivian, nwaada Ogechukwu Vivian, ọ nọkwa m n'akụkụ wee na-akpagasị m aka ebe dị ukwuu, ka m wee na-aja m ike, sị m na m kwuru na-aga n'udo dị. Anyị ka nọkwa n'ụlọ ọrụ Ekwedasị Ike ahụ, dịka m si agwa unu ya. Gịnị ka anyị na-ekwu? Ọkwa na ịhụnanya. Ị hụrụ nwanne gị n'anya, ị hụrụ onye agbata obi gị n'anya. Dịka m na-ekwu bụ na mbụ, onye agbata obi ị na-ewuru anya ụfụ. Gịnị, kedu ihe mere iji aga ụka? Kedu isiokwu ụka gị na-aga? Ị na-asị o mere nke a, ịnụ ihe na-egbu ya, ịnụ ebe ndị mmadụ na-akajọ ya, inye aka wee gbutọpụ ya. Gịnị mere ị gaghị eji ịhụnanya were jekwuru ya n'obi umeala were gwa ya okwu? Ọkwa na akwụkwọ nsọ ka mụ na gị fụrụ ebe mmadụ dara n'ala. Kedu, biko ndị na-agụ akwụkwọ nsọ ọfụma gwanụ m, ebe mmadụ dara n'ala, onye nke a gafeta ọgara, nke Jizọs ji wee menụ ihe ịrịba ama wee maa atụ. Onye nke a gafeta ọ gafere ka a ghara isi na ọya gburu, onye nke ọzọ agafeta ọ gafere. Onye okoko na-anwedị ihe ọma, ha chere na onwe ihe ọma, wee kụsi ịnyịnya ya, wee mezie, rituo n'elu ịnyịnya wee kuri ya. Ọhịa ka a na-akpọ ịhụnanya. Ọ bụghị ịhụnanya nke premese. Ọ bụghị ịhụnanya na ịbụ onye ojii na mụnwa bụ onye ọcha, maọbụ ịbụ onye ọcha, maọbụ na iji ego na-eji mba ego. Ngwa ka anyị maobodo gị ukwu n'elu. Ọya ji Naijiria egbu n'ụbọchị nke taa. Anyị anaghị ekwu okwu dị ịhụnanya ahụ nke ire. Ihe anyị na-ekwu okwu ịhụnanya nke kachasị mkpa, nke ịhụnanya nke ebelebe na-egbu ebe ọ nọ, nke ndị iti na-akpọ agape love, ịhụnanya na-akụghị mmiri. Ọ ka anyị na-ekwu okwu ya. Kedu ebe ibi? Kedu ihe dị iche ebe ahụ? Ịhụnanya ọ nọ n'etiti ebe ahụ ị nọ? Ị bụ onye eji amatụ ịhụnanya? Ọ ya ka m na-ajụ gị n'oge awa. Ị bụ onye eji amatụ ịhụnanya? Gwakele m. Ezinụlọ alụbatara gị, gị bụ nwaanyị, agada gbachiri ụzọ na ọ bịara kara. Ezinụlọ arụbatara gị, udo dị ebe ahụ? Udo dị ya? Ọ ya ka m na-ajụ gị. Ọ bụrụ na udo adịghị ya, o nwere mkpụrụ Chineke nyere ụmụ nwaanyị ha ji ejikwata onye na onye ọbụla. Nkiruka Okwuchukwu, nwaanyị ọma, nnọọ, afụrụ m gị. Etegokwe m fụdebere nna gị kwuo, gwara m ya na anya emegbuo m. Nwaanyị ọma, Chukwu goziere m gị, Chukwu goziere m gị. Dịka anyị na-ekwu na mbụ, ana m agwa gị sị gị na gị nwaanyị alụbatara n'ezinụlọ, gịnị na-eme? Gịnị bụ isiokwu? Gịnị mere ude ji nọrọ n'ezinụlọ gị? Isi na onye nke a mere gị, isi na onye nke a mere gị, isi na onye nke a mere gị. Ngwa tinye ike n'udo ka anyị fụ. Gị nwa nwoke, ị na-ege ntị asịrị ụmụ nwaanyị n'ezinụlọ, gịnị mere iji bụrụ nwoke? Nwoke bụ isi udo. Ma ọ bụrụ na ịhụ nwoke, ịhụ ezinụlọ gị n'anya, kedu ka ọ ga-esi aga n'ihu? Mgbe ọbụla i kwuru, ngwa lee ya nụ. Mgbe ịhụnanya adịghị n'etiti obodo ahụ enweghị ike ịga n'ihu, dịka Naijiria. Azụ anụ kpakam, ana m afụ gị. Jisi ike nwaanyị ọma, ana m afụ gị. Sọsọ nwaanyị ọma, nọrọ ọfụma. Ya ka m ji agwa gị n'oge awa, gị bụ nwoke, gị bụ nwaanyị nke na-ege okwu m. Anyị si n'ụlọ ọrụ Ekwedasị Ike na-ewetara gị ihe niile n'uju ya. Anyị ka nọkwa ihe ndị iti na-akpọ testing microphone. Anyị ga-eme ya n'ọtụtụ oge ka anyị were mara ka anyị ga-esi aga, were na-arụkwa ọrụ okpuru, were na-ahazi onwe anyị. Anyị anaghị aga n'ikuku kwụọ ụgwọ, anyị ewe ụgwọ a na-akwụ anyị akwụ. Ahụrụ na ịmaghị ya mara ya. Onye ọbụla nwere onye isi a na-akpọ Ifeanyị, Henry Ifeanyị Mmadueke. Inwe ya dịka onye isi, ngwa nwanne m, wee mgbe aṅụrị na iso odogwu n'azụ. Ọkpa nkata aha na-esi mmiri, kpakam, nkata enweghị ike isi mmiri. Ya ka m ji agwa gị, ebe ọbụla ị nọ, mee ka ụwa niile mara na ịhụnanya na-achị na ndụ gị. Gosi ha. Ọ bụrụ na ịga n'ụka, asapere gị akwụkwọ nsọ nke ebe a, egori ya gutuo.
ngwa gịnị ka Pita mere mgbe ọ gara n'ụlọ nzukọ ịma ihe gbasara akwụkwọ nsọ ahụ amakwana m ya mana amachanụ m ebe amaokwu na amaokwu ndị nke ọzọ pụtara. Gịnị ka Pita mere? Pita sị ihe ọbụla onye nwere ya ree weta. Unu mana nke Ananias rerenụ ha akpachie ego ọnwụ ji wee gbuo ha. Gịnị ka a mere ebe ahụ? Ọ sị nke ọbụla onye nwere ya weta ka anyị rie, ka e were agụụ ji onye na onye ọbụla. Nke ọbụla irere weta n'ụlọ nzukọ. Mana mmadụ kedu ndị isi ụka ga-eme nke ugbu a? Ngwa gwanụ m nụ. Ada dị ọra mma, onye nkụzi na-apịa mbem. Nwaanyị ọma nnọọ, Ugochukwu Nwafọ, Chukwu goziere m gị. Agịna Uchenna, nwaanyị ọma, ana m afụ unu nnọọ ndị Eko, ana m afụ unu. Ada dị ọra mma, nwaanyị Enugu, tụrụ ugo na-enwe aṅụrị, ana m afụ gị. Dịka m na-ekwu bifo ụnụnwa dịka na-abịa bụ isiokwu anyị n'ụbọchị nke taata bụ ịhụnanya. Ebe ị na-arụ ọrụ gị ka m na-ajụ, gị bụ Okeke, gị bụ Okafọ, gị bụ nwaanyị, gị bụ nwoke, kedu ihe dị iche ebe ị na-arụ? Kedu ịhụnanya ị na-egosi ụmụ akwụkwọ gị? Kedu ịhụnanya ị na-egosi ndị ụlọ ọrụ gị? Kedu ịhụnanya ị na-egosi ezinụlọ ị nọ n'ime ya? Ọ ya ka m na-ajụ gị. Ebe ị na-azụ ahịa, kedu ịhụnanya dị ebe ahụ? Ọ bụghị ịnọ hie sụọrọ anyị niile roboroboro barabara otu awụ n'ezi. Mana imechicha ihe a ma ịhụnanya anọghị ya, nsogbu dị. Chioma Angelika, ana m afụ gị. Nwa oyiri Chioma Angelika, ịwụdachi nnọọ nwaanyị ọma nnọọ. Biko na-ekene gị. Anyị adịghị bụọ ofu onye ahụ na nnọkọ nke ahụ ịma. Gịnịkwanụ ka anyị pastara? Ihe anyị pastara wee ga na-agbasara unu oziọma. N'agbanyeghị nke a, ka m ree m obere ahịa. Gịnị bụ ahịa ahụ na-ere? Achọrọ m ime ka unu mara na mkpụrụ ụbọchị 4 na Jenụwarị 2020 na ọ ga-akpọtụ na nke Jukwese na Owerri. Ọ bụrụ na ị maghị ya, mara ya, iwe unu na-eji m ihe na akwụkwọ anyị. Ọ ga-akpọtụ ụbọchị ahụ, mpịtị ga-ekwe. Ọ bụrụ na ị maghị ya, mara ya na anyị nwabụ ndị nnọkọ asụsụ Igbo na-eme ofu afọ. Anyị erubeghị ofu afọ, mana anyị ga-eme ihe ofu afọ. Nke a gosiri na anyị na-agba. Anyị wụ ọkaibe. Anyị bụ ọkaibe. Ka anyị bụ ọkaibe. Gere m ntị, gesie ike. Anyị bụ ọkaibe. Anyị na-eme ihe ncheta afọ nke ndị iti kpọrọ na-asụ Igbo World Congress. World Congress a na-eme ife a. Nwanne ịbịa nso ya, mpịtị ga-ekwe. Ga-eriri bịa ṅụọ. Bịa fụrụ omenala na uju ya. Bịa fụrụ ihe niile ebe ọ na-akpọtụ. Ndị nze na ọzọ ga-anọkwa ya. Ya bụrụ na ị maghị, eze niile ma ndị eze na Owerri, ndị eze n'Imo steeti, ha nọcha ya chimchim. Agwago m Ifeanyị Ụba, ọ gwara m na ọ ga-abịa, mana amabeghị m ma ọ ga-abịa. Ihe m na-agwa gị ihe abụ nke obere ya. Ya ka m na-agwa gị, gị bụ nwaanyị, gị bụ nwoke, kpọrọ ma enyi gị, ndị ọyị gị, ikwu gị, ibe gị, ụmụ akwụkwọ gị, bịawa na Owerri na nke Jukwese. Ọ bụrụ na emechicha ya, anyị ga-abịa na nke Jukwese, mana anyị na Jukwese ga-ajụkwa ese anyị wee kọwara ndị ga-ajụkwa ese ka anyị si wee jụọ ese wee bịakwa wee pụta n'ahịa ịjụ ese. Nwanne m nwaanyị, nwanne m nwoke, aka m na-ekene onye na onye ọbụla, ndị nke nọ n'ikuku na-enene m ugbu a. Aka m bụkwa Maazị Obika na-ede n'ụlọ ọrụ Ekwedasị Ike, ka anyị si na-ewetara unu ihe niile. Owerri 2020 ga-akpọtụ akpọtụ. Ịhụnanya ka m ji wee bịa n'ụbọchị nke taata. Ana m akọrọ unu maka ịhụnanya. Ọ bụrụ na anyị ejikọta ha onwe anyị ọnụ, ihe a sokwana ya ihe na-egbu Igbo. Ngwale nọ n'anya nụ. Ife onye nke ọsị gị na onye abụ onye Anambra, ife onye nke enyi ọsị gị na onye nke abụ onye Imo, ife onye nke ọsị gị na onye ndị Ebonyi onwe ihe eji ha eme, onye asị gị ndị Enugu ndị Mgbu, onye asị gị ndị Abịa na akụlaba ndị azụ. Nwanne, ọ bụ otu a ka anyị si ebini. Gwazie m ka anyị ga-esi. Ọ bụrụ na anyị ejikọta ha aka, ịmakwa na ịhụnanya na ka esi wee jikọta aka mere ndị mmadụ ji wee kwado Ojukwu ewee nọ agha Biafra ka anyị wee nwere onwe anyị. Mana ọnwụ na-emeghị ya otu a, ịmakwa na ya ka dị ihe gba lịkalịka, ụwa ka ha mmadụ na o nwere ihe dị anyị n'ime. Ya mere m ji ayọ nwoke nwaanyị ebe ọ na ebe ị nọ na adị m ekwu gị asị m gị gawa agha, mana ihe m ji ama ya atụ asị gị ebe na ebe ị nọ gosi ihe a na-akpọ ịhụnanya.
onye nwe anyị gwara anyị n'akwụkwọ nsọ mgbe a jụrụ ya gịnị kachicha na iwu 10 enyere, kedu nke kachicha ibe ya? O wee sị gị na ịhụnanya jikọtara ihe niile. Ịhụnanya jikọtachara ihe niile. Ọ bụrụ na ịhụ m n'anya nwanne, ihe mụ na gị na-eme enweghị isi. Ọ ya ji Naijiria ahụghị Igbo n'anya. Anyị nweghị ịhụnanya adịghị. Igbo na Yoruba anaghị agakọ, ịhụnanya adịghị. Ha na Hausa adịghị agakọ, ịhụnanya dị. Hausa si na ndị Igbo mee anyị si na ndị gwagwele m ka obodo a ga-esi gaa n'ihu. Ebe na ibe iri na ana m ayọ ma onye ukwu ma onye nta, kaba ahụ hụ nwanne gị n'anya dịka isi hụ onwe gị. Gị bụ onye nọ na nnọkọ asụsụ Igbo, ana m ayọkwa gị ịhụkwa onye nọ n'ọgbakọ ọzọ, hụkwa ya n'anya nwanne. Onwedị ofu ala ji ka anyị na-achịrị ehi. Ifu ihe ọma ha mere sikwa ha jisi ike. Ofu ala ji ka anyị na-achịrị ehi. Onwedị lekwe Jessica ya ịma agwara m unu na awụ m Solomon, ma ọ bụrụ na unu ama mara ya, ana m alụ nwaanyị ebe niile. Nwunye ọfụrụ m kịta kwa Jessica, awụrụ na ama Jessica na Abuja. Mụ na ya anyị akpachago ka m esi wee bịa Abuja na ekeresimesi a. Jessica, ama m na uche ọ bụrụ na ịmụ anya, gwa m na ịmụ anya. Ọ bụrụ maka m amụ m nwaanyị ọma nnọọ rinne ịbịatụrụ n'obere oge nketa maka na ị na-adị abịawa na mgbe ọsọ ji agba. Biko kpọrọ m amụ nwanne anyị nwoke bụ Armstrong, gwa ya na anyị nọ n'ikuku na ihe niile na-eme n'ebe a. Aka m bụkwa nwanne unu nwoke Obika na-edo were na-agwa unu si unu nke onye ọbụla na-eme dị mma ya jisie ya ike. Unu echefukwana na Owerri 2020 ka na-agakwa n'ihu. Mpịtị ga-ekwe ụbọchị ahụ, mpịtị ga-ekwe. Ana m agwa unu ya, na-agwasị unu ike. Udo dị. Akwụghị ihe a ga-eri, ihe a ga-aṅụ. Nwanne ọ gbara kasa, anyị zuru ka eme. N'ihi mgbe m gwara gị na anyị bụ ofu, nchere na anyị na-egwu egwuregwu. Ọ bụrụ na anyị afụghị onwe anyị n'anya, nchere na nnọkọ ga-abụ ofu, anyị ga-abụ ofu. Ọ ya mere iji wee hụ jikọta ka ihe niile si aga. Mgbe na-arịọ ma nwoke ma nwaanyị, nke ọ bụla iji hụ nwanne gị ebe ọ na-ada nyere ya aka. Ịhụ nwanne gị ebe ama m na ịmụ anya Jessica, amụ gị afọrọ m gị nnọọ nwaanyị ọma. Wee na-asị nke ọ bụla iji ọ bụ ego ekwentị kọọra na Obigwe si kọọra na nwantị. Udo dị. Nwantị nwere ike ịzọ mmadụ ndụ ma ọ bụrụ na ị mahọ. Efu ebe nwanne gị na-anwụ, ọ bụ eziokwu na Naịjirịa, efu ebe nwanne gị na-anwụ gaga tie ka nsogbu, mana gbalịkalịka. O nwere ụbọchị m na-ekiri na ihe nkiri na YouTube wee na-afụ ebe ọkụ na-agba n'akụkụ. Ihe a bụ iwe were unu ụka ọbụla ị na-aga, mana nke a m ga-ekwu ya gbowam. Aga m ekwu ya gbowam maka na iwe na-ewe m maka ihe ahụ. Gịnị bụ ihe a? Ọkụ na-agba n'ụlọ otu a. Nke a bụ Mountain of Fire Miracle Ministry ka Miracle Mountain Fire Mountain of Fire. Ọkụ na-agba. Kama ha ga-apụta bịa nye aka ka were gagbanye ọkụ. Mụ na ụnụ mana na obodo Naijiria enweghị ndị na-agbanye ọkụ fire service. Ọ kọrọ akọ. Ụfọdụ ndị ọzọ ma ndị agboro na-eti mkpu na-ebute ndị bụ ba ịma ihe ndị Fire Mountain na Mountain of Fire Ministry nọ n'akụkụ. Ọkụ anụghị na nke ha bụ eziokwu. Ha pụta ihe ebido ekpere para Jesus fire, Jesus quench the fire. Ihe ahụ iberibe. Nke abụghị ịhụnanya ahụ ihe na-aga a na-akpọ demonstration. Love moves by action. Anaghị ekwugheri n'ọnụ. Love bụ ihe na-aga na akparamagwa. Ị na-afụ ya n'anya. Ife onye fụrụ gị n'anya, ọkpasị gị agwa ị ga-ama. Ife onye kpọrọ gị asị, ọkpasị gị agwa ị ga-ama. Ifekwana onye kpọrọ gị asị na-emebe ka ọ hụrụ gị n'anya, ị ga-amakwa. Ihe ewute ka m wee na-afụ ndị a na-ekpe ekpere wara. Onye gwara unu n'ụdị nke a? Biko iwe wee wejuo m afọ wee sị ọ bụrụ na otu a ka esi wee zụ ndị a, unu niile na-eji ọkụ mmụọ mkpe ha ikpe ozugbo. Chukwu gbaghara m, mana ana m asị Chukwu gbaghara m nke m hụrụ anya. Ya ka m ji ayọ ma onye ukwu ma onye nta. Ịfụ ebe nwanne gị na-adanye n'ụlọ nyere ya ka onye ọsọrọ ya bụrụ. Ụzọchukwu trọstii odogwu
afụrụ m gị nwaanyị ọma nnọọ nwoke ọma nnọọ iwe wena gị ọkwa onye ara sị na ihe mekọ na-eji akpọ ya onye ara ahụ na ọ chọọ ikwu ọzọ apụọ ya n'ọnụ. Aka m bụkwa nwanne unu maazị Obika Ana-Edo, nwoke a mụrụ n'Ụmụnze. Jessica mezie họteelụ anyị ahụ ọfụma, mezie ya ọfụma na ịma na ọ na nke ka m ga-abịa nsogbu adị, meziere m ya ọfụma m na-abịa sie ezigbote nri, ofe nsala, ofe ọkazi, ihe niile ga-eme ịmara na Chukwu goziere gị nwaanyị ọma. Ụzọchukwu nnọọ nwaanyị gị na-atụla oke ezumesi nnọọ nwaanyị ọma, nwaanyị si na nke ndị ọgọ anyị ụga na ọhịa ya ka anyị na-akpọ ha ebe a. Efughele anyị kpọọ ndị ọgọ n'obodo anyị nọ na ndị Ghana ka anyị na-akpọ, ịnọ na nke ndị ọgọ anyị ha jidere ụmụnne anyị ebe ọ ha nwa na-alụgasị ụmụnne anyị niile nọ ebe a. Nwaanyị ọma nnọọ, anyị ka nọ n'oge n'ụlọ ọrụ Ekwedasị Ike ka anyị si na-ewetara unu ike isiokwu ya bụ ịhụnanya. Kedu ịhụnanya anyị na-ekwu okwu ya? Ịhụnanya nke kachasị mkpa bụ ịhụnanya nke nne. Kwema nne ka nne si wee hụ nwa ya n'anya, ọ nke a ka a na-akpọ ịhụnanya si n'ala obi. Nneọra niile, nneọra gburugburu, nneọra nwaanyị ọma, nneọra nwaanyị ma nnọọ Chukwu goziere m gị nnọọ iwe wena gị na m akpụbeghị gị. Ọ gbajuru dọrọ m ịmanụ nwoke nkwa nwoke na-agbakọ ọjọna. Nneọra nnọọ hinne, Chukwu goziere m gị onye na-enene m n'ikuku, ma nwoke ma nwaanyị ma okenye ma agadi. Aka m bụkwa maazị Obika Ana-Edo. Anyị nọ n'ikuku wee na-ewetara unu ịhụnanya n'ụlọ ọrụ Ekwedasị Ike ka anyị si na-ewetara unu ya. Anyị ga na-ewetara unu ya kwa mgbe. Aka m bụkwa ofu oje ozi unu ahụ, nwe ihe m pasara n'ụwa sọnsọ ihe hụrụ m na-eme ka Chineke kpọrọ m na-eme ya na-aga na-enwere aṅụrị m, maka na onye wee iwe ọta si n'ike taa ahụ. Gị bụ onye ka na-abịa ugbu a, biko ọ bụrụ na ịmụ anya gwa m na ịmụ anya, maka na ọ bụrụ ma m amụ m ya mụsiri ya ike. Ọ bụrụ na ịmụ anya tinyere m ịmụ anya ahụ chọọ m ịma ịhụnanya ka anyị ji wee bịa n'ụbọchị nke taa. Hụ nwanne gị n'anya, hụ nwa agbata obi gị n'anya, ezinụlọ ọbụla. Ọ bụrụ naanị nne nke gị ka ị ga-ahụ n'anya, hụ nne di gị n'anya dịka isi hụ nne gị n'anya. Ama m na ịhụnanya ha agaghị ezu oke, mana gositụ ya na ị hụrụ ya n'anya n'agbanyeghị agbakọ ọjọna. Biko ana m ayọ unu ma nwoke ma nwaanyị, ọkachasị unu ụmụ nwaanyị maka na ebe ọwụrụ unu batara, ọ bụrụ ezinụlọ ga-adị mma nwaanyị, ọ bụrụ na ezinụlọ ga-adị mma nwaanyị, ngwa lee n'anya. Ọ ka m nkụziere unu nke mere nọ n'akwụkwọ nsọ. Ọ bụrụ na nne Jekọb agwa Jekọb ngwa ghọọ aghụghọ, mpịtị aka ha ekwe, eziokwu na ka esi dee ya n'akwụkwọ nsọ. Mana ana m akọrọ gị na unu ụmụ nwaanyị wụ ihe ji udo ezinụlọ. Mana ọ bụrụ na unu bịa jikọọ ọnụ, unu ndị nwunye di wee bata na ya wee gozie wee kwuo okwu na udo ga-adị n'ime ebe a. Ngwa hụrụ na ya ama maka obodo nke nọ na ya. Obodo nke m ụmụ ọkpụ na-ese okwu n'obodo. Ụmụ ọkpụ jere bịa unu ụmụ nwaanyị ụmụ ọkpụ oke a na-akpọ onwe ndị na-akpọ ya ụmụ ọkpụ, onwe ndị na-akpọ ya ụmụada, ndị be anyị na-akpọ ya ụmụ ọkpụ. Ụmụ ọkpụ jere bịa otu a ada ata ntị ha ata. Ana m agwa gị eziokwu, mana ha bịa itinye udo, ha ga-ekpokọta nye na onye ọbụla tinye udo. Ụmụ nwaanyị ka na-agwa gị ọkwa ndị di ha ndị alụpụsịrị ebe ọzọ, ha kwechiri otu ma nke obere ma nke nnukwu nọ na ya, ha kwechiri otu a, nsogbu na-adị. A na-eze ha eze ka mkpụrụ ife dị a ka ọ ghara ịkụwa mkpụrụ nke ọzọ. So ya mere m ji agwa unu na ọ bụrụ na a ga-ebi n'udo, ụmụ nwaanyị unu wee sonyere anyị aka, maka na unu na-arụ ọrụ ebube n'ezinụlọ. Rufus Ekezie odogwu nnọọ ụgbọ anyị na-akwụkwọ kwapụ na-egbu oge unu. Ọkwa n'ụlọ ọrụ Ekwedasị Ike ka anyị si na-ewetara unu ihe a n'uju ya. N'ụlọ ọrụ Ekwedasị Ike anyị na-anụ ife ma ị chọrọ ya ma ị chọghị ya, anyị ga na-aga n'ihu na agwara m unu na-agbatakwuo egwu anyị amụ egwu ọzọ. Feto nwaanyị ọma, Faith Angel nwaanyị ọma nnọọ, afụrụ m gị. Biriko ọ bụrụ na ịmụ anya gwakwa m na ịmụ anya ọ bụrụ maka m amụ m osi ihe ike.
aka na-agwa unu na ịhụnanya na-enye ọbara. Ọ na-enye ọbara ma ọ bụrụ na ị maghị. N'ihi ịhụnanya ị nwere ike iji ya mmadụ ewere mere gị ihe ịtụghị anya n'ụwa. Ịhụnanya gị ọ bụrụ na ị maghị amara ya. Anyị ka n'ụlọ ụlọ kwesịrị na-ekwedasị ike si na iwetara unu ihe a. Biko unu ewe n'iwe ka m ree ahịa, ka m banye ahịa ree ahịa m, ebu m ahịa wee bata. Ngwa ụchasie ntị gị, ụchasie ntị gị ike, ụchasie ntị gị ike. Gị bụ nwoke, gị bụ nwaanyị, gị bụ okenye, gị bụ agadi, gị bụ nke ọbụla ịbụ, ana m agwa gị ugbu a, jiri ọsọ jiri ije ga-akwado onwe gị. Ọ ga-akpọtụ akpọtụ na nke Jukwese na Owerri na mkpụrụ abalị 4 nke Jenụwarị 2020. Anyị ada anụ ife. Jukwese anyị bụ ndị nnọkọ, anyị ada egwu egwuregwu, anyị ada akụja. Ị chọrọ nri ọ gbara kasịa, bịa fụrụ omenala n'uju ya, bịa fụrụ ihe niile n'uju ya, ebe ma mmanwụ ma ihe niile, omenala kachasị omenala. Anyị nọ ya, anyị ada anụ ife. Dịka m si agwa gị, ọ ga-akpọtụ akpọtụ na nke Jukwese na Owerri. Ntụasị jụọ onye isi anyị, ntụasị jụọ Ichie Nweze Buhari. Ire nsị onye gị ibi 100 na-ekweghị ọnụ. Aka na-agwa gị ya, na-agwasị gị ike na anyị nọ n'ikuku na-agwa gị were ọsọ were ije. Kpọrọ enyi gị nwaanyị, kpọrọ enyi gị nwoke, kpọrọ ikwu gị, kpọrọ ibe gị, kpọrọ onye na onye ọbụla. N'asụsụ Igbo agaghị anwụnata n'ọhịa ihe a mụrụ anyị ka anyị na-eme. Anyị si na kama ọ ga-anwụ kama ya anyị anwụọ, kama asụsụ Igbo ga-anwụ anyị nwa anwụọ, asụsụ Igbo wee gakwa n'ihu. Jizọs ji onwe ya wee chụọ aja ka anyị wee dị ndụ. Anyị wapụtara iji onwe anyị wee chụọ aja ka asụsụ Igbo wee dị ndụ. Ya mere gị bụ nwoke, gị bụ nwaanyị, gị bụ nwa agbọghọ, gị bụ nwa okorobịa, ọ bụ oke na ọrụ dịrị anyị iji hụ na asụsụ Igbo na-aga n'ihu. Ya mere nji agwa gị n'oge awa were ọsọ were ije kpọrọ ndị ọyị gị, zie ha ebe na ebe na ọnwụna, gaa n'ụlọ ụka gbasa ozi a, gaa n'ụlọ akwụkwọ gbasa ozi a, na ọ ga-akpọtụ akpọtụ na nke Jukwese na mkpụ abalị 4 nke ọnwa mbụ n'afọ 2020 nke anyị dere n'olu ndị iti Owerri 2020 na-asị Igbo World Congress. Ndị nze na ọzọ nọ n'ebe a, ndị eze, igwe, ndị niile dị iche iche, ndị Igba nke ọbụla ị chọrọ anyị ga-enye gị ya n'uju. Were ọsọ were ije wee gaba. Ebe eziokwu na-eji m ihe na anyị, mana dịka m na-ekwu ya n'ọnụ, Owerri 2020 ekwekwana ka akọrọ gị akọrọ. Daalụkwanụ. Na-egbu oge unu aka nnọkwa ya. Eziokwu na ụgbọ m na-akụ kwapụrụ. Ọ na-akụ kwapụ, mana aka m ga na-ezikwa ozi na-aga n'ihu. O wee zuo oge m ewere zuo wee na-arịọ gị, biko hụ onwe gị n'anya, hụ nwanne gị n'anya dịka isi hụ onwe gị n'anya, hụ onye agbata obi gị. Emena anya ukwu, ọ ga-egbu gị. Ị ga-anwụ n'oge gị erughị ifu nwanne gị, ọ ga-egbu gị. Ihu ebe nwanne gị na-aga ọfụma, hụ ya n'anya nwanne, ọ ga-eme gị ịnọrọ ogologo ndụ, ọ ga-eme gị nweta nke gị. Gị bụ onye na-achọ nwa, ịfụ nwa onye ọzọ mee ya ka ọ dị mma. Gị bụ nwaanyị, ka m rụta okwu aka na ọ na-ewute m ọka nkụ. Mgbe na mgbe ọbụla ị ga-afụ ụmụ nwaanyị abịa na n'ihu akwụkwọ wee sị gị fụ ebe a na-emegide nwa onye ọzọ, nke a na-akpọ n'olu ndị iti housemaid. Ịfụ ebe a na-apịa ya ka apịagbuo, ị bịa n'ihu akwụkwọ, ụmụ nwaanyị niile ga-asị na ọ dịghị mma. M wee jụọ, kedu onye na-emezi ụmụazị ihe a ebe ohu na ụmụ nwaanyị? Ị ga-afụ ụmụ nwaanyị niile site n'isi ruo n'ọdụ asị gị na ọ dịghị mma. Onye tiziri ihe a? Ọkwọ nwaanyị. Ya ka m ji agwa gị, ọ bụ eziokwu, leruo anya ọfụma. Nkụ mmadụ kpara n'ọkọchị, ọ ga-anya ya n'udu mmiri. Ka isi wee zụ nwa onye ọzọ, ka isi wee hụ nwa onye ọzọ n'anya, ọ gaghị echefu gị echefu n'ụwa. Ọkụkọ kwuru ya, onye ọbụla fori ọdụ n'udu mmiri ọ gaghị echefunata. Ọ ya ka m ji agwa unu, ịhụnanya ọ na-enye ọbara. O nwere ofu nwoke a na-akpọ J. Johnson n'ogbe m. O ji ego mgbe ego wee ego. Gịnị ka ọ na-eme? Ọbịa duo nwa bọyị ya, ọ kpọrọ ya jee obodo oyibo. Mgbe Japan wụ Japan, ya na mgbe Germany wụ Germany, ọ kpọrọ ya jee si ka ha si ebe ahụ na-emete ihe nke ha. Ọ kpọrọ ha jee, onye nke ọbụla si na ya ga-anọ Naịjirịa, ọ kpọrọ ya jee na kọmpanị ebe o si ebute ahịa, nye ya shọti for 1 year. Shọti ahụ ọ ga-enye ya, nye kredit shọti for 1 year, a na-ebu ya ahịa. Ọ ga-eme ya ọkwụsị. Nke abụọ nke akọrọ m nọ nke m fụrụ, ị ga-afụ ndị gbara onye ọzọ bọyị, ha rịkọ ngwa ahịa ha bịa bido n'isi gbara J. Johnson bọyị.
emegidere ihe a emechaa nwoke mmadụ tie nwunye ya na-eti nwoke emezina ihe a emezina ihe emezina ihe emezina nwoke mmadụ otu Chukwu si kee ya ịhụnanya o nwere bụ nka na ọ tara afụfụ wee kpata ego wee fụkwa ndị ọzọ na-enyere ha aka ndị niile ọ kpọrọ ndị niile mụrụ ahịa n'aka ya ma ndị ọgọ ma ndị ukwu na ibe onye ọbụla ndị na-agba ọsọ ahịa onye ọbụla obodo oyibo Japan mgbe Japan bụ Japan gịnị ka e mere n'ikpeazụ nwoke a emechaa ọ daa ihe na-abịara nwoke wee bịakwute ya nwoke wee gbatuo nwunye hapụ ya jewara ụmụ ya na-agagasị n'akwụkwọ ebe ego dị ebe okwu na-agala ọnụ mgbe nwa ha niile wee nachiata azụ ndị nke banyere mahadum nachiatakwukwu azụ mpịtị wee na-ekwe o kweghị izu okwe ha ọnwa ụmụ bọyị ya niile ndị nke nọ Naịjirịa wee tie ha agaghị adị ndụ ọgaha wee mee nka ndị na-anọghịzi ya ha wee jụọ ọgaha gịnị emewe akpọwa ekwentị ozugbo mgbe ekwentị na-ese okwu kpọwa dewe leta wee jejere ndị nke Germany ndị nke nọ Germany ndị nke nọ Japan ndị nke nọ Belgium ha ncha niile wee zukọta wee jụọ ọgịnị na-eme wee lachieta jụọ ọgaha ọgịnị wu nsogbu gịnị mere iji ngwa anyị ọgaha na-eme ihere iji agwa gị ọkwa ịfụnanya onweghị ada akọ ya akọ ka isi fụ mmadụ n'anya ọ ga-abịa chiere gị azụ ọ bịachighara gị ọ bịara nwa gị ya mere ya jesi gị njọ nne na nna ga-echetara ya jee Johnson na-akọrọ unu ihe a nwoke a ị mara mgbe ụmụ bọyị ya sọnsọ ndị nke si Germany na-azọ si na mba na ọha ga-akwụwa ọga ha ndị nke asị mba na ọha nwa ga-akwụwa ọga ha a na-azọ ya dịka ụzọ ndị nke Naịjirịa jụ na ọha nwa ọkwụ ha nwa gwara unu ị ma na nwoke a gwara ya sị ya kedu ụmụ anọ ka ọ mụrụ wee akwụọrọ ụmụ ya ụgwọ akwụkwọ ya ha ga-eji wee gaa university for complete 4 years ndị nke na-ababeghị university ndị nke nọ na ụlọ akwụkwọ secondary school akwụọrọ ha ụgwọ nke secondary school for the whole years ha ga-agụcha ya wee kwụkwara ha nke dọmpụ ya na bank si ha jewe gwa school authorities na mgbe na ụgwọ akwụkwọ ji mee ha jee ebe a jee gụrụ akwụkwọ were na ụgwọ ọnwa akwụ ego ha n'ihe ọ ya ịhụnanya ọ bụghị maka na ọ bụghị nwa gị maka na ọ bụghị nwa gị jide kpudo isi n'ala were ihe eji ede akwa wee ada ya n'azụ iwere ụtarị ịhapụ ụmụ nke gị ịma na ọzụzụ ka ị na-azụ nwa ahụ mgbe o mechara o cheta ihe ahụ niile i mere osi ike kpọọ chichiriri kpọọ ka chinchin nwa gị nke gị Cynthia go and get me hot water in the kitchen ruo ebe ahụ o jebute mmiri oyi ọkwa onye isi aja esiere gị mmiri ọkụ mana ọzụzụ ka ị na-azụ onye gị chee na ị na-emegbu ya ka nji ayọ gị nwoke gị nwaanyị ọkacha unu ụmụ nwaanyị na unu na-eweta udo ebe na ebe ọwụna ịhụnanya unu na-awụ ụzọ ngwa lee ya na ebe ọwụna nwaanyị tiri isi ụzọ na-emepe ọkankụ unu ụwa unu na-amaghị amara ya unu anwe ụwa unu anwe ezinụlọ anyị nwawu isi ezinụlọ mana unu nwe ezinụlọ unu chọọ ka udo dị n'ezinụlọ unu ga-eme ya ana m ayọ unu mee ya ma ndị agbata obi gị ma ndị ebe ọbụla ị nọ gosi ha na ịdị iche were ịhụnanya wee kpọkọ onye na onye ọbụla ma nwa gị ma okenye ma agadi ana m arịọ onye ọbụla aka m bụkwa nwanne unu maazị Obika na-edo aka nọ n'ikwu Chimo Glory nọ ebe a ịmakwana mụnwa ama nne m afụ ụmụ gị nnọọ nwoke nnọọ nwaanyị ọma ọchọokwu m ịpụtara ịbịara n'ọgbọ ndị nhazi na-asụ Igbo Chukwu gọzie anyị niile Nkechi Peace Steven Chukwu gọzie unu awụzie nwa Ogochukwu Chukwu gọzie gị n'oge awa ana m asị na isiokwu m abịago na njedebe ọbịago na njedebe maka na ọ bịara ije nwụna mgbe m si gị ọ bịara ije nwụna asị gị na anawago m obodo afọrọ ebe aka nna ya izuụka ọzọ anyị ga-abịa n'uju ya ihe a na-ekwu karịrị akarị mgbe ọbụla ohere ji wee dị anyị abịakwukwe dịka o si adị ana m ekene onye na onye n'ọbụla ma nwoke n'aha onye isi anyị bụ Ifeanyị Mmadụeke Henry ka m na-asị unu udo dịrị onye ukwu na onye nta echefughị nwa ada Ogechukwu
Ogechukwu Vivian nke nọ m n'akụkụ adụm kpụmkpụm n'akụkụ achefughị m ya sị m n'aha ya kwa ka m sachi Chukwu gozikwa unu. Mụ onwe m bụ Maazị Obike Obike Ana-Edo, nwa mụrụ n'Ụmụnze, nwa si nna atọkwa wee pụta ụwa, nwa si Eziama n'Abia steeti. Esikwe m n'Abia steeti, mana akụkọ ya eteke ogologo, mana ụlọ agaghị ama ịchọkwa asịkwa mgbe esikwe m Isochi. Ebe a obodo a niile gbara okirikiri esicha m na ha, mana ịkpọọ m onye Abịa imeghe nsogbu. Chukwu gozie onye na onye na ọbụla, maka na ihe nwoke ji eme ire ka dị ya n'ahụ. Anyị ada akụja. Daalụnụ. Ụlọ ọrụ Ekwedasi Ike na-asị unu Chukwu gozie unu niile. Chetakwanụ na Owerri 2020 na-aga n'ihu. Ya dịrị unu na mma. Ise